ndị be anyị bịakwanụ nụrụ nke na-eme na Ngọkpaala ebe Evangelist Ebuka Obi na-emechi 100 days fasting and prayer family. Ndị Ngọkpaala wee kwechiri wee sị na nke anụnwa na fa ya afụkwa isi ya. Unu fụkwa na ndị na-agha mmiri na agha, ndị na-agha anwụ na agha, ndị nke anụnwa bụkwa akpati ozu wee pụta. Amakwọ na Ebuka Obi ka fatiri na akpati ozu ka ọ na-abụ na onye otufe agbawugburu agbawu na nyabana ka ono ndị otufe egbukọta na nyabana ka fatiri na akpati ozu. Nke abụkwa nke ma ya akọwanwuna maka akpati ozu anụnwa unu fụrụ ebe a fa akọwaghị ife ọ na-represent kwana, mana ifefa na ebe anụnwa wee na-ekwu ubu na nyabana ebe Evangelist Ebuka Obi lụrụ ụlọ na fanwa bụ ndị nwaana na-enye hofe ego n'ọdụ ka o nwere onye ọzọ je narị nyaba ego wee jee n'ụlọ oriri na ọṅụṅụ wee na-eri wee na-ebuga. Fanwa bụzi ndị nwaana na-enye hofe ego na nyaba ife na-ewitekwanụfa ka esi wee napụfa anafa. Wee na-ajụ ọ na-abụ na esetụrụbeghị ife a sinsi ahụ wee ruo kịta anụnwa. Unu amakwa sinsi last year ka ekwubere ife dị na ana ma ndị jere ebe ahụ ndị amị gbachaa afa egbefa nwa ma ndị ọgụ na mgbe ebugasị wee jee ebe ahụ. Echekwa nnaka kịta na Ebuka Obi a ka achọtago onye ọkaikpe ya ejee na vileji ndị a desịta afa ndị nwaana kpọọ onye enyere ego jụọ ya na onyerefe ego ka ọ na onyehefe ego. Bisaidi echi ile ana abụghị n'ofu onye na-enwe ana ebe ọ bụ ana kọmuniti achọ ile ụdị ana anụnwa unu akpọta onye ọkaikpe onye edela afa ya esie ya foto enye ya ego esie ya foto ọsaịnụ akwụkwọ. Onye edela afa ya kpọọ ya esie ya foto enye ya ego ọsaịnụ akwụkwọ. Amaghị m ndị Ebuka Obi si n'akafa wee jego ana na Ngọkpaala sinsi egola ana anụnwa so ọgụ na mgba ọgụ na mgba aṅụbeghị mmiri ezubeghị ike ife gbasara ana anụnwa. Biko na ọ bụrụ na ịma Evangelist Ebuka Obi gwana ya ọ karịrị ife ndị anụnwa na-eme, ọ karịrị ego ana anụnwa, ọ karịrị ife niile ya kpọọ ndị anụnwa chọọ ofu onye ka o jee desịta afafa marụ ndị nwaana ka e kpọọ onye ọkaikpe ọzọ ka ede afafa n'akwụkwọ. Onye saịnụ enye ya ego, onye saịnụ enye ya ego. Ama na ana na unu elegokwa ana ama m nke bụ na ya da eme ekpere ebe a bịara ito Chineke, ebe a bịara ịbụ abụ Chineke, ebe a bịara ịgwọ ndị ngwụrọ na ndị isi na ndị ala na ndị ife niile eburu igbe akpati ozu dọba ana anụso ọgụ. Onye jee ebe ahụ ndị a na-egbujiri gị aka agba ya egbe agbaji onye ọkpa si ife a ka a ya dafụ. Na-ajụ ọ bụzikwa ebe alụrụ unu ekpere ka a na-eme ife niile ka ebe alụrụ ka a na-agba mgba ọgụ na mgba. Ọkwa nke nnọsị ka m wetara unu bikonu ma ekwutere ya ma ekwuteghị ọgwọ ka onye si wee ghọta ka o si wee kwu. Ịmarụkwa ka gụa si wee ghọta nke itiile anyị na kọmentị na uche onye adị ọkwọ njọ ka anyị hapụ unu ka unu nene ifefa kwuru. Ndị filu na ya development anyị chọrọ development but we want due process. Aha ndị Igbo bụ ese Chigozie Chibunoko abụ onye Muchie Eziama bụ chairman na ndị Muchie si ya dịrị ndị Eziama na Mbishi ma ndị enweghị mmisi mmanụ bikonu aha mbụ ka m kwuru na mbụ Chimobe Sylvester Njapụ akwụkwọ ndị onye ọgbakọntu ọnwa ahụ dị parent chairman ọgbakọntu nwere bikonu na-echọrọ ikwu ya anyị na-ehuru Ebuka Obi ekpe anyị na-ehuru ya ekpe bikonu onye ọbụla anya ntị ada ejire nwata agụzi dị aka ụlọ ụlọ anaghị na dibenu baịbụl ndị chọọchị eji agụzi onye ọbịa na mmadụ nye ya na ndị na ọ nwere gịnị. Ebuka Obi ya ma aba anyị na-aga ikpe ebe nna anyị na ndị aba anyị na-aga ikpe ga-aba na anaghị ihe nyere ike ịbụ onye oshi aga m akọpụta gị na mmadụ na otu bụ mmadụ na-ahụ mmadụ abụọ ya kwere na nkwụta ya taa bụ ụlọ nwụọ ma brọda adịsa nwụọ ọjọọ n'ihi azọ ihe rubere ngasị nwoke na n'ịlọ ọgụ na-azọ na anyị arịsasị na ha ya so ya akọrọ ha Igbo okwu biko onye ọbụla ụjọ adịghị ihe na-emeni bikos adịghị anya mụgbe ọbara anyị kwado ekwu maka ọrụrụ mmiri ya na owuwe ezi ya. Ndị na-anyị kwụsị enyere Ebuka Obi ala enwere ndị saịnere ele ala ke nna m nọrọ nga ya bụ Ebuka Obi ahụra m as a chairman village n'ụmụakpọ ntu a sị ya bịa bịa onye ihe n'ihu ọwụ onye ala ya nọhụ ebe ahụ ya bịa ya edenara ego onye ala ya nọhụ ebe ahụ ya bịa ya na-esi katikati ndị fụrụ anyị na-ebe akwa na he wel onye ada ala ya n'ebe ahụ ejee na họtelụ jee na-eri na aṅụ n'ihi na ọ gaghị ewu ya bikọs ala ya nọ ebe ahụ. Anyị need development but anyị need ya by kọna wee
onye ndị dịrị nwaanyị ya ga n'ihu ụzọ ya gara na windo biko abaghị na ya ga-ebuka obi bikos akwa mkpụrụ amodi nwere ebe nwere ihe mere nwoke difference bụ ụwa wee ego ọ bụla the difference between mmanụ na ibi ya ọ wee ego adịkwadịcha ahụrụ kwado okwu bikos ụzọ ụba aba emechiri emechi o nwere ike bụrụ tọn ya today ira mesoko gọvanọ o nwere ike bụrụ tọn ya today but onye na-afọ gị bụ eze onye ngọkpala onye mbishi nwere ike tinye ya wuru gọvanọ ọ ya wuru prezident Security ebe plati nna anaghị plati agbago onye mbisi nwere ike wuru gọvanọ echi wa prezident so adịghị ebe rubere ọchịchị ụlọ ma ebe rubere nsọta ụlọ so ha na-ekwu na nwoke na nwaanyị bụ ebe a n'ikike nke Chineke Adaojo agụrụ nne adịkwa nsọchi ndị niile fụrụ ebe Adaojo agụrụ nne onye si nkụ na-emere ya achala a sị nke efu dị ipefu ofe ekwiri aka ọ ga-adị ebuko bi gị na-akị ara ga-aga hụ ndị nwaala gị na-akịkwanụ gaa nụ ebe nọ otu ụlọ bi n'ifuru ara anyị so ebe a onye ga-agagebe n'ụzọ ụjọ ahụdị ya ndị ọgba ọkada mesi na n'elu a na-akụ ndị akụ ahị ọtụtụ ka bụrụ anyị gaba na-agbagbusi nri na paati na ndị oge nọ mkpọrọ mkpọrọ ọna Adaojo agụrụ ha gwara gị nwụ ya bụ akwụrụ ngwongwo gị gaba ọ gaghị ahụ ndị nwe ala n'ihi na ndị ahịa nwụrụ adịsa ya bụ ndị nwe ala onye ka onye si nwe ala sa nyere ya gachi nri ngaji ya nọ onye ọbụla sa nyere ma enwere oriri ma na n'ihu ya bụ na akara onye bisi ngaji ya nọ gịnị ọ bụrụ ọha n'olu mgbe ewu na ụjọ anya onye ukwu ụjọ anya onye nta ọ ọha n'olu